by CV. I want to know for yesterday. Cherokwa no kanjo. Ka ife menu na iluzi na mbụ n'ime ogbe. Nah, can't do that. Don't be far. Based on news in the far everywhere. By a CD, pass no go. Where Elijah one day. Come on, park ya. Why? Be a kumkum. That's not man. No be a CB. Be a yano. Nante. You want to go why? No, the call go up Moses. Can't see no power. Kakoko siriweko. Kakoko siko. Asini bụ onye obodo ahụ na-aba n'ime ogbe na-ebi men uche na-ebizi men uche na-agwa agwa na otu ibe na-emenu ka akọ siko mana unu onwe unu ka ife unu na-eluzi na mbụsi that voice na ni gibu onye ọma siri igwe to na ni kibi men uche si be mefwe yes Peter butu eso uche ebiri ga abụrụ mmadụ kitibiri ka uche alele ọ manụ bi n'elu igwe na nwunye ekunyi ka itinye arụ na kapana wu ka je bi men uche